Ndewo ndị ọma njem ọnụ. Ana m anabata unu na nnọkọ anyị nke taa. Ụbọchị taa, ana m ewetara unu akụkọ ihe kpatara mbe ji nwee iberibe azụ. Ọ ka bụ m enyi gị Ebube. Ọtụtụ mgbe gara aga, n'ime nnukwu ọhịa jupụtara n'udo, ebe a ka mbe dị. Mbe bụ anụmanụ mara mma nke ukwuu. O nwere amamihe, mana aghụghọ juru ya isi. Ọ na-aghọrị ndị ọzọ iji nweta ihe ọ chọrọ mgbe ọbụla. Otu ụbọchị, ụmụ nnụnụ natara ozi site n'elu maka oriri. Ha niile nwere ọṅụ nke ukwuu. Mgbe ha na-aṅụrị, mbe nụrụ ya. Ọ jụrụ sị, "Gịnị mere unu niile na-aṅụrị ọṅụ otu a?" Ha kọwara ya na ha natara ozi site n'elu maka oriri. Ha gwakwara ya sị, ihe oriri na ihe ọṅụṅụ ga-adị nke ukwuu n'ebe ahụ. Mbe malitere ịkwa akwa. "Ndị enyi m, unu ga-arapụ naanị m ebe a ka agụụ gbuo m?" Ụmụ nnụnụ jụrụ ya, "Gịnị ka anyị ga-eme? Ị nweghị nku, ị naghị efe efe." Ma mbe gara n'ihu ịkwa akwa na ịrịọ ha. Nke a metụtara ha n'obi. Ha wee nwee obi ebere n'ebe mbe nọ. Ha malitere ịtụkọta abụba ha inyere mbe aka ife elu. Ma ha gwara ya ka ọ ghara itinye aghụghọ na ya. Mbe kwere nkwa, agaghị m aghọgbu unu ma ọlị. Ka ha malitere njem, mbe gwara ha ka anyị gbanwee aha anyị n'ihi njem a, ka anyị nwee aha ọhụụ. Mụ onwe m ga-aza unu niile, n'ihi na abụ m onye nnọchianya unu niile. Ebe unu nyere m nku ife elu. Ụmụ nnụnụ niile kwetara na nke a, ma ha amataghị na mbe nwere ihe ọzọ o bu n'obi. Mgbe ha ruru, ebutara ha ọtụtụ ihe oriri dị iche iche nke gụnyere osikapa, agwa nakwa ihe ndị ọzọ. Ndị na-eke nri sịrị, "Nri a bụ maka unu niile." Mbe nwere ọṅụ nke ukwuu. Ọ sịrị, "Cherenụ, a ga-eweta nke unu. Nke a bụ naanị nke m. Aha m bụ unu niile." Na-echeghị echiche, ọ malitere iri nri niile ahụ e butara ha. O richara nri ahụ, ọ dịghịkwa nke o nyere ụmụ nnụnụ. Nke a wutere ha nke ukwuu. Ha wee malite ịnapụ ya nku ha. Mbe malitekwara ịkwa akwa ọzọ. Ọ na-asị, "Onye ga-enyere m aka ịlaghachi? Enweghịzi m nku m ga-eji fee elu, ma ọ dịghị onye na-enyere ya aka." Mbe gwara nwanza sị, "Biko ezi enyi m, gwara m ndị mmadụ ka ha tụkọbara m ihe dị nro nke m ga-adaba n'ime ya, ghara imerụ arụ. Biko." Nwanza kwere, mana iwe dị ya n'obi. Mgbe o ruru, ọ gwara mmadụ niile ka ha tụkọba nkume, iberibe afere na ihe dị iche iche na-emerụ arụ. Si, otu onye anyaukwu na-ada taa. Mbe nwere ike ya niile ịhụ ihe na-eme n'ala, ma n'ihi na ebe ọ nọ dị anya, ọ hụghị ihe ọbụla. O wee mechie anya ya, wee tụda onwe ya n'ala. Mgbe ọ dara n'ala, arụ ya niile gbọwara. Ọ dịghịkwa onye mere ya ebere. Mgbe ejula na-agafe, ejula nwere obi ebere n'ebe ọ nọ n'ihi akwa ọ na-ebe. Ejula wee asọ mmiri wee malite idozi azụ ya. Ọ bụ nke a kpatara azụ mbe ji dị iberibe. Nke a na-akụziri anyị na anyaukwu adịghị mma. Ikere ihe dị oke mkpa. Nkwa ọbụla anyị kwere ka anyị gaa n'iru imezu ya. Ka ọ dịrị anyị na mma. Ka ọ dị ụbọchị ọzọ n'akụkọ ọzọ. Ndewo m.